Tondo Bonando, where Tomoto, Double Man of our liver. Vana is a Kaleno of Akaligo. India Madamana Chikobi Canono, do Tondo Bonando. Rally Mosi Papa the way. Die. The one send a pull tornado. Wachana chendo akulo to denu mwana papo doga iwa keleba la numu wachendo keleba wadu wachendo keleba la numu wachendo wachendo na Chikobi na maloge kwa kakirugudu wachendo na Chikobi na sologo yo kakirugudu osi papa biakelo yewe kunache wai saye no tondo bonando Opa Chikobi okuroka we kunamoyo Rosi Papa Nyakanami. Ladies and gentlemen, in the next 5 minutes, the sophisticated members of Federal Housing Mountain Sports Club of Nigeria, FHA, led by His Excellency Chief Architect Ernest Esimwe was here. The 001, Your Excellency. 3 minutes to go, the time is now. Let's go here. On our way to here. What about you? One bello na kelo si. One never walk away, my pelu begu. One the Chikobi. We are going to walk with a young money and do. Young money no be $2 me pelu malo. Young money no be $200. We me pelu begu. Ego bama kochi ele machi enaka ego ndozo ne eselo you young money chele me achi enaka bo wachi ele mo dollar naka se mu Jesu beli yogu ko onu ego nante esi young money no kalisi young money nya kalisi young money no kalisi young money nya kalisi Akwami anana wibu yelu mego nisi Bandule koko bu yelu budisi Etubelo megu bandulu na debumo Akwami anana Akwami anamu wadofi Weji taisi ya magolo kamona cho Iji taisi weruwa merodu na mu wadofi Akwami ya akongina mili wecha Weye wole gino wego dogu Wani ya akwami ya Akwami ya Ugochi Maneze no get titi. Ugochi Maneze jidole moko kedusi. Woko Ugochi Chikobi. Ugochi Maneze biali okuloka wego na bo. Ugochi Maneze biali Chikobi lono bwembe. Omo ye tondo bonando kana bwebe. Abubule bo biali ni bode cheyi. Ugochi Maneze biali kayole go. Ugochi Maneze Jebi kabulo. Ugochi Maneze Jebi biakele zoye. Ugochi Maneze Jebi onyoka dele maudogu. Ugochi Maneze Abubule obi kedusi. Ugochi Maneze Akwa bana nugu kunubo. Ugochi Maneze Akwa bekene mi. Akwa Ugochi Maneze kedusi Ugochi Maneze. Ugochi Maneze Kenebe deso moko. Kenebe deso moko. Kenebe deso moko. Utondo bunando. Deso moko. Kenebe moko. Yokwena omo no buno. Omo puti ifade. Yokwena omo puti ifade no buno. Yokwena mayo ndi ebu menu. Yokwena omo puti ifade no buno. Yokwena weko do achai. Akuba se Chikobi ekene. Akuba se onyewe ekene. Akuba se Chikobi na maloge kwa akuba se oya tuleke. Akuba se na kalisigo. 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 Akusina sina no. Akusina sina no bi wando Chikobi.
Akusina tina nobi na mwanegi na malegekwe. Yokwala bale mwane bago mbonze pokisi. Wakala zoje wewe kanege. Yobala mwani ile bago mbo. Wabele duo Chikobi na malegekwe. Wakala ze pokisi ne kume kanege. Yumane wakala ze. Evolu wakala ze. Akala ze pokisi. Adi wabala mwane bago mbo. Wakala ze pokisi ni o. Yumane mwane bago mbo. Akala ze godowe. Sokomali no zubolo keduzi. Soko mali. Yaza mwandogo biakele. Yaza mwandogo sokomali no zubolo. Soko yewe kwekele yogo. Ali wakina kalaze. Ladies and gentlemen, that is the members of Federal Housing Authority, Lottery Source Club of Nigeria, led by His Excellency Chief Architect Ernest Ewuzie. FHA Lottery's winner. Kaije bosu meyi, kaije bosu meyi, imano kaije bosu meyi, delele. Kaije bosu meyi, kaije zuti kosu meyi, kaije bosu meyi, zuti ba kaije bosu meyi, kaije bosu meyi, kaije zute ikosu meyi, kaije bosu meyi, jana bika bula kalile gule no, kaije bosu meyi, jana bika bolo bo akasi, kaije bosu meyi, wani ya bozo aga kaije bosu meyi, utami ba kaije bosu meyi, kaije bosu meyi, weki ba kaije bosu meyi, kaije bosu meyi, ikosu meyi jide bugodowe, kaije bosu meyi, jana bika bula Chikobi akale yo, kaije bosu meyi, wosuoga n'ozubolo, wosuoga tena okwaka Chikobi, wosuoga onye wegwe kene, weke nyinya atụkwala igwe nye ọsọ n'ụwa ọgbaba n'ogwe. Ekwela onye ọmachukwu jide ebube n'ụka. Ekwela onye ọmachukwu jide ebube. Alansa asịrị ịmaligo wezu udo. Ịmaligo wezu udo jojojo. Ịmaligo wezu udo ewu. Ịmaligo wezu udo. Akale mọgọ ya belewo. Akale mọgọ ya belewo ga maka mma. Hey, Buddha. Senior Pastor Chijindu Samuel, Yabu General Overseer, Living or Live International Ministry. When you're going to live with this oil, laga money, Chikobi, run a bell. What do you want to do with your money to your bell? Then you are moving to where Maloga, the Quena do rest in Duga. When you're moving to Kwana, when you're moving to Kwana, I don't want to be long, I go to the city. You might not deal with the one of my Babago. When you're moving to go, that's a somewhere. Hey, I go to good not be nothing. I go to go on the Chikobi. I go to go on Nobi. I go to go on the Chikobi. One did not be there, basically, get the Kibaso. You go money, you're $200. I go to go over here, Naka. You go money, you're $200. I go to go on the Lava. I go to go Nobi. Akele na kuchuku, akuchuku na nobio, akuchuku na nobio. Uwana papo bia keli kedusi tede kusa hukaja, adiko se.
As a farm when anointing ego. Family anointing ego. My farm when anointing ego. Family anointing I say ego. na farm when anointing ego. Family anointing When you ego. go in when anointing ego. Family We anointing don't ego. go in when anointing ego. Family We don't anointing ego. know when anointing ego. Family We anointing ego. don't know when anointing ego. Family anointing ego. Dear boss ego. Osalo. Katos roll. Osalo. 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 Akala se bi akala ni. Akala se talking say. Wa bele duo de no wa dia balance. Wa bele duo de no wa le be civic. Wa bele duo de no wa wele ngwengwe. Uchu. Hey! Obekeleke to agala nyo si na afa na agwọ ọgwụ. Ifugokwe. Mana ọ bụrụ ọgwụ n'ọkwa na amala Chukwu. Olisa tinye aka ka ọrụ ji akwụ ụgwọ ka ị mali. Nwa nwere amara ga-ebutewu ike ọkụ enugo olu. Ọkụ oyibo kpọrọ ya anointing. Nwa nwere anointing ego. Ujujuju bịara. Family anointing ego. Nwa nwere anointing ego. Family Raya anointing ego. ososo. Sọ̀bù tọ́dún bọ̀nàdò nàdúró egwu Chikobi na kololo. Ụtọ́dún bọ̀nàdù we, ụtọ́dún bọ̀nàdù we, onye nwere mmadụ ụwa marịba n'aka. Sị na ụtọ́dún bọ̀nàdù we, ụtọ́dún bọ̀nàdù, onye nwere mmadụ ụwa marịba n'aka. Ọbọdụ ịba n'aka, ị na-adọ olu we. Àwọn si na ụtọ ndụ bụ na ndụ we, ụtọ ndụ bụ na ndụ, onye nwụrụ anwụ n'ụwa amalive a na-akụzi. Osi papa ịgbada echeghị, ịgbada ịgba ọbịsị n'ụzọ na mofu n'udogwu nwere. Emechala ụzọ ụmụogwo Chikobi anyị. Ego na-ejije bụ okwu kacha Chikobi ego na-ejije bụ anyị. Ego onye ego mmeri alụ nọ na-emesi ife ike. Tụọlụ m ya ego na-ejije oyi. Ego na-ejije. Ọ na-ejije. Ego na-ejije. Ọ na-ejije oyi. Ego na-ejije. Nnukwu ego na-ejije ka ị malụkwa. Ego na-ejije. Ego na-ejije. Ego na-ejije. Ego na-ejije. Ọnwa m Ego na-ejije. ọnwa kedụzi na-ejije. ọnwa Chikobi na Ego na-ejije. asịrị iwe na anointing ego. Osi papa bịa kele, osi papa Chikobi na-akpọ. Osi papa kedụzi nwana papa na-ekwe kene gị. Bịalị obiara. Ujujuju na-ekodogo I say no ụtọ ndụ bụ na ndụ, ụtọ ndụ bụ na ndụ, onye nwụrụ anwụ n'ụwa amalive a na-akụzi. Maka onye nwụrụ nke ya aga, Onye nwụrụ nke ya aga. onye nwụrụ nke ya aga. Onye nwụrụ nke ya aga. Ihe bụ ụwa bụ na ndụ. Onye nwụrụ nke ya aga. Anasịghị riba ego n'elu ụwa ikwechili ịnwa n'elu were ego n'isi. Asịghị riba ego n'ụwa ikwechili ụbọchị ihe anwụ anyị amụ Kristian that place. Ego ikwere eri na ndụ erie ihe n'ọnwụ. Ozi kwere anya madam Lana na bụ ogolonya bụ moto wee gba ya na ụmụaka dị na ọ dị na-ebe akwa. Na nwosi na ụtọ ndụ bụ na ndụ, ụtọ ndụ bụ na ndụ, onye nwụrụ anwụ n'ụwa amalive a na-akọ. Onye nwụrụ nke ya aga. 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 Webụta onye ọra. Onye nwụrụ nke ya aga. Webụta onye ọra keduzi. Webụta onye ọra daalụ onye nwegwe kene. Otu balụ mbọ ọfịa n'ụga. Igwe esiki ga-asịrị eserese. Otu balụ mbọ ọfịa n'ụga. Otu balụ dịka ọfịa. When you get to
na-atụ akwụ ọchụmara dịka abịa ọrụ gị ka egwu n'otili ọchụmara dịka abịa Chikobi na amalụ ga-ekwe ọchụmara dịka ọbịa onye ụga bịa ka eli odogwu maka na iwe na-anọ isi n'ego iwe na-anọ isi n'ego asịrị iwe na-anọ isi n'ego ọchụmalụ dịka ọbịa asịrị iwe na-anọ isi n'ego ịtụbalụ dịka ọbịa n'ụwa maka na iwe na-anọ isi n'ego ịtụbalụ dịka n'ọbịa n'ụwa maka na iwe na-anọ isi n'ego ihe bọsọ ego kọta ozugbo ọrụ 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 asịrị ụtọ ndụ bụ na ndụ ụtọ ndụ bụ na ndụ onye nwụrụ anwụ n'ụwa amalive na-ego Chikobi ka nwere ịgba na-echeghị ike ọsụmeyi onye nwegwu ka na-eche ike ọsụmeyi Chikobi ka na-enekwa anya n'iro osi papa bodogweyi prezidenti na gị ga-egwu na-etiri osi papa o ịgba na-echeghị osi papa o ekweka na-eghe ọgụ onye ọma na iwe na-anọ isi n'ego Ugochibaraze n'Ọkachiji Prisi gị ka mụ na-akpọ iyi Prisi dọla ka iji asamalụ kedizi ibe na-eme tata Anyị ka ma bụrụ onye ụtọ ndụ ma mụ bụ ya ka ị malụkwa maka ụtọ ndụ na-atọ m Prisi o Chikobi ekele Prisi o onye nwegwu sịrị alụ olu Ugochibaraze All the members of Reliable Fitness Sports Club of Nigeria, let's have you now. Chief Ferdinand Ndoka, Abulogene Goro Bombarike, the Fumo, Ebony Black in Abodoboma, Otoma Construction Technology. Let's go there, Professor Chikobi. Gomo resident in Academy. Gomo resident in Isowebede. Gomo resident in Oyadelegem. Gomo resident in Onikwe Yodomojo. Asiri iwe na anointing ego. Iwe na anointing ego. Gomo iwe na anointing ego. Iwe na anointing ego. Gomo iwe na anointing ego. Iwe na anointing ego. Gomo iwe na anointing ego. Iwe na anointing ego. Iye boso ego. Osaloko. Pato sugoro. Osaloko. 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 Gomo iwe na anointing ego. Iwe na anointing ego. Akusina china n'obi odogwu eyi olu Chikobi nọ n'ọgbọ nwanne yi nọ n'ọgbọ Akụchukwu na n'obi onye nwe egwu ekene gị ojigbo ndụlọ ego ma ọgọ n'iso wee bili maka iwe na anointing ego osu ọgọ n'ọzọ obodo ọkwa ọkwa akabeghị ya bụrụ egwu na-ekele gị mkpuo na papụba anyị maka na iwe na anointing ego osi papa keduzi Olumu Prince Ugochibaraze ka ọ bịa ebe a Prince dị adị ka anyị gbaa ya bụ egwu agba anyị gbaa ya bụ egwu na ya bụ egwu na-asọ n'eghelege ọkwa Chikobi onye egwu egwu nọ n'ọgbọ n'okpuru ọka bụ egwu n'okwu ọmụ nwa na-ebecha ịmalịgowa ozu udo n'okwu na egwu nwa na-agbalị bịalịba n'ụlọ egwu na ya bụ egwu na-asọ ngọdegedege oyi maka na iweluwe nọ isi n'ego iweluwe nọ isi n'ego Yagisi village bịaba obodo a na-adaba Chukwu ekene udo na-achị ife ga-aka mma ayọma ọsọtọ hey ọbịa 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 ụmụaka Igbo na anyị nwere okechi ụmụaka Igbo na chi anyị ebughị ibu
asị agbọrọ anyị na Naijiria erikante ego olisa ji wee saa anyị aka onye ya nọ itinye ego nọ iwe ya etinye n'aka ọ na-agara anyị na-alụ olu olu na-aga ọfụma anyị na-alụ obi abịa na-akwụ ụgwọ maka na abụsụ nọ n'ogbe na ndị ire anyị na-ekirizi nserema maka na Olise mego majik ife akwete maka jụọ o nwere onye na-esi anyị ngọ o nwere onye na-ama anyị aka anyị bụzi ọga mmadụ ncha dere na ụtọ ndụ bụ na ndụ dere na ụtọ ndụ bụ na ndụ dere na ụtọ ndụ bụ na ndụ osi baba bịa kelee osi baba dutekele nsogbe dere na ụtọ ndụ bụ na ndụ ike osumenyi ike osumenyi bịa kelee ugochi mereze n'oke etiti ugochi mereze bịa ụtọ ndụ bụ na ndụ Chukwu ekele udo na-achị ife ga-aka mma anya mma obi dọnụ n'ọsọ obodo bịa na-emanwụ kalaka obi dọnụ bụ anyị ọyọwa obi siri ụzọ n'ọsọ obodo kedu obi dọnụ bụ anyị senior brother asị na ebele nne m ụgbọelu mụ na ọ na-alụ ọlụ Chukwu ekele udo na-achị ife ga-aka mma anya mma adịrọ m eme ngalama tata kago onyinye mma Chukwu ekele udo na-achị ife ga-aka mma anya asị mma emesi elu ma na na-etinye akasị mma anya mma udoji udeye adọwere udeye edewere udeye adọwere udeye Our three members of Aromanteje on the stage now. Reliable Fitness Sports Club of Nigeria. Ofonyo Ofefi, Siweni Obulefi, and not Mekueko Konubunaga. Thank you so much. Ugochi Prof Chikobi na boy na gubo ohu jegere Ugochi Prof biali bu kole dogo kalaga ibana choye Wesi baba kalisigo Wesi baba kalisigo Wesi baba kalisigo Wesi baba kalisigo Wele alele Wesi papa ọgarịsịgo President ụtọ ndụ na ndụ President ụtọ ndụ na ndụ Oyo ya adele Oyo ya adele tupa Oyo ya adele Oyo ya adele Ududu 3 minutes Odudu 3 minutes Oyo dudu Oyo ya yele Ududu udele Oyo ya yele Osuwa hey Osuwa na China Osuwa na Zobolodogu Osuwa na Zobolodogu Chikobi ekele iyo Ibaneti losuwa Ibaneti losuwa Ibaneti losuwa Ibaneti losuwa Ibaneti losuwa Ibaneti losuwa Osuwa na China Ibaneti losuwa Osuwa na Zobolodogu Ibaneti losuwa Ibaneti losuwa Ibaneti losuwa Ibaneti losuwa Ibaneti losuwa Kandi tibi lezi bebo boda na daba Chukwu ekele udo na-achị ife ga-aka mma anya mma Ibala na mụ bale mụ na ọ na-alụ ọlụ Chukwu ekele udo
udo na-achị ife ga-aka mma ayama adịla m ọba ngalama tata kago onyinye mma ekene udo na-achị ife ga-aka mma ayama elesi ọnụma eti ya akasị ayama akụchukwu na ndị obi odi isobiri akụchukwu dịka obi aka na ihe kpaya ahịa achịkọta egwu ka onye ọzọ bụrụ egwu ya bedebe akụchukwu na ndị obi ya bedebe na akụchukwu na ndị obi ya